afụlụ m enyi m nwoke na 2022 so no na 2023 ọ tụba m ime ka ọ tụba m ime ome gịnị ọjụ na ya ama nnu m o jili maka ya ọ da abịazi ọ da akpọ m na fon ọ chọrọ ịma ma anya ma na-eli nni o mama ada eli nni o ọjọsi na ome aba afọ ime na-aga dị ụtọ na amụrụ ha rinne ha luche 8 to 9 people like ụmụnne nya wee jụbịa sị ma ọ gwakwala ụmụnne ọsị mba nya wee were aka ya wee gwa ụmụnne so ka a gwasịala ụmụnne ndị nwaanyị o wee bido wee wetebe ife o ọ bụrụkwa na ọ na-eweta ihe consistently like once in a while nya wee ebube dị afọ ime busie mụọ ọnya ọ bụrụ nwa nwaanyị ka a mụsịalụ nwa bọsị ya mụrụ nwa actually na ọ bịalụ na ụlọ ọgwụ mana is like na ọ bịalụ ịmagolu nyafụrụ that joy nyafụrụ that excitement na o nwere ihe afụrụ ịghọta na o nwere ihe ịma ifu nwoke amụọlụ nwa dị happy na ị ga-ama nya agbakwa nkịtị o mana mgbafu ụmụnne ya bidolu ịmagolu gwabịa anya bịaba na ịmago ndị be ha maziala ewesị ka eme ego nya wee sị mba ịghọta kịta na si emena ego nya papịa na-ekwu until eme gịnị ya mụọ nwa so ka abụsịala nwa nne m na nna m wee jụ sị na ha chọrọ ka nnụ this guy maka na etu o si eme and na ọ dị eweta ego ịmagolo etu o si wee nete m anya mgbe ndị ime ha na-afụta adụ ka nwoke adịrọ responsible ọ bụghị ghọtago mana mụnwa alovụlụ m nwoke a too much mgbe insist na ọ ga-eme ego m ọ sị m nna ọkwana ya ka o mesiela ego instead ọ ya sị ha bịaza ka ha ncha niile bili together ọtọ na ojewelo nya wee nọgide n'ụlọ ike wee kwụla ọtọ wee gwu ya nya wee hapụrụ ụbam ya nwa wee mee gịnị wee pụba apụba ka ọ jee chọọ ife a ga-alụ na ịbịa bụ kịta na ya bi wite ụmụ abụọ bịa ndị ọzọ na-alụ ọlụ ịghọta na nwaanyị na nwoke na-anụ ya nwere ụlọ ebe obi o comfortably na onye ya na-ekwu maka ya na ọkwa graduate ka ọ bụ so ọkwana ya nya wee na-asịzi ya ịmagolunu kedu mgbe fa ga-emuvu in ya na nwa n'ihe ọ gwara ya bụ ọ sị ya na ife achọgodo kịta bụ ka ọ dịgodo ime ọzọ ya bịa ka atụba ime ọzọ ya wesị ake nke bụ mụ bịa ka atụba m ime ọzọ nwaanyị na nke ịmụla amụ na mama m nọ ide wetakwa nitido na ọmụ bịa ka ịtụba m ime ọzọ na ya chọrọ ịdị ime ọzọ na bifo nya adị ime ọzọ na ya na nwa ya ga-akwakpugodu unu niile ịgbagolofa niile bụlụ ka di na nwunye bifo nya atụ ime ọzọ nwoke kwa ajụkwa si na nke a ama mme na bifo muvuo in na bie n'iwu na ọ ga-adị ime na bifo muvuo in n'iwu na ọ ga-adị ime andị na ọ bụrụkwa nke ọ dị ime ọ sị na ya dị ime na ọba na ọ dị ime ya kpọrọ ya ga ụlọ ọgwụ jee chekie ọ bụrụ na asị na ọ dị ime bifo wee muvuo in na afụ na okwebe ihe ka ọ dị otu ahụ so ya wee si ya mba na nke a ama mme ọ sị bụ ndị owe bido wee sebelu ha okwu o etukwa na ihe ama ume ekwu o nya wee si ya na ọ bụ na ọ chọrọ na ya chọrọzi na ya gba nnụzi ọ sị ya na ọ bụ na ọ chọrọzi ịnụ ọ gbara ihe niile ya ma n'isi ya wetalie na ya na ya na-aba ebili dịka di na nwunye bụ ma ọ dị ime o nwere ụdị akụkọ ma ndụ na this page hi Chineke I hope unu na manage my voice because na amara m ihe melụ my microphone just ka m wenye mee video ọsụbalụ m oyibo so I hope you guys my voice is still the same right so kwani ahụ ọsịbụ nne na ya chọrọzi mana ihe a ji wetazela anyị dị story na mbụ na ọ sị na a ga-akwụ ya ihe niile emere n'isi from A to Z na a ga-akwụ ya maka na ya gwara ya sị ya na a ga-ewechi eteli ego obe n'isi which bụ I think 20,000 ọsịbụ nne na ọkwa na ihe na-esele ha ịghọtago na total of ihe o mee n'isi bụ I think na 500k ka ọ sị na o mee n'isi na ọ ga-return everything ebe n'isi ihe niile eweta from A to Z na ọ bụrụ na o wechiteghị na ya ama nkwe akwa ịghọtago na ọfụgo na ndị be ha nwere ihe ha ga-eme and na ọfụgo na ọ ka ha wee ịmagolunu jide ihe mee nke a mee nke a n'ihe a ji wee wepụtala anyị destiny bụ ndị a chọrọ na ọ bụrụ na o mee insist na ya ga-akwụ ife niile emelu n'isi ya na ya nwere ego na ya ga-agbaghalị je weta the money mana ọ bụrụ na ya weta the money na ya ga-eje dobeli enye na-alụ nsị ya bịazie ebe afọ ka o welu akwa ịghọtago ọ bụzalụ na ife o melie dị mma ya na fa na-abịa ekpebe ọ bụkwanụ na ife omeli adọrọ mma ya na fa na-aba ekpebe maka na ya ma nkwe ka o mebusi enyi otu a just gbaghe enye aka nnọọ lapụta ya tụbịa ime jugodo na ọma nne ya
mesie nubia Osibu ya made mistake maka na parents ya gwali ase anya no na this guy. Abi ya tago maka etu osi we neti anya mgbe odi ime. Ya na eme ni ya love ya ni achọ le ni ya. Kita anu gwa na nna eti ya no. N'ifo na achọ ka otubakwa ime ọzọ na. Otubazi anya ime ọzọ. O gwele ike nya musi amu ike osi ni ada anọzi. Nye dukwele nke afọ nakwa be ni aje dobekwa again. Ni ama mmie. Abi ya tago. Mu na suggestion ya nyela. Adịrị okay to you. Give ya ife a ga-eme. Mana amakwumi ihe na-eme ụmụ nwanyị. Honestly, I don't know. Upon all the red flags, your parents say that this man are responsible. In our love here. Kai well than father enough. Kai back with me. He never cared. In our love here. Kai bolongwa obia o show appreciation. In our love here. Abona mi ha gebu nu wezuku nu a red flag. Man obu na alon sebu your own way of doing things. Abona mu kosi a walk. Mana, whatever that we fix this thing for you to be happy, for you to move on. Because I've no kwem, woke ga same mother, idugi many man kwata bem, which means no one in a bemo. Oda wado di no gano, wake you ever for Musanwa. He will send you out because no one culture. And don't want work culture. I think that go so to me, blue my sister. I'm gonna me food no email. Manu neji ni him we judge. Ndi bani, download no. God you know but yes.